Hi everyone, in this video we are looking at the names of the different parts of the body. We'll start from the head all the way down to the toes. We'll start. Head. Isi. Forehead. Egedege. Hair. Ntutu isi. Eye. Anya. Eyelashes. Nku anya. Eyebrow. Iku anya. Eyelid. Mkpuchi anya. Nose. Imi. Nasal bridge. Okporo imi. Mouth. Ọnụ. Lip. Egbugbere ọnụ. Teeth. Eze. Tongue. Ire. Ear. Ntị. Cheek. Ntị. Chin. Agwa. Jaw. Isi agwa. Beard, mustache. Abịa n'Igbo, ha nwere ofu aha, a na-akpọ ha afụ ọnụ. Neck. Olu ma ọ bụkwa onu. Onu. Shoulder. Ubu. Hand. Aka. Elbow. Elbow. Ikpere aka. Armpit. Abụ. Armpit hair. Ajabụ. Wrist. Nkwonkwo aka. Back of the hand. Azụ aka. Palm. Ụba aka. Finger. Mkpịsị aka. Fingernail. Mbọ aka. Breast. Breast. Ara. Nipple. Ọnụ ara. Chest. Chest bụ obi. Abdomen. Afọ. Navel. Otubo. Back. Azụ. Spine. Ọkpụkpụ azụ. Waist. Ukwu. Hip. Ukwu. Buttocks. Buttocks bụ ike ma ọ bụ ọnụ. Thigh. Apata ụkwụ. Knee. Ikpere ụkwụ. Leg. Ụkwụ. Foot. Ọkpa ma ụkwụ. Ankle. Nkwonkwo ụkwụ. Heel. Ikere ụkwụ. Sole. Obe ụkwụ. Toe. Mkpịsị ụkwụ. Toenail. Mbọ ụkwụ. Hair. Hair bụ ajị. Next one is skin. Skin bụ akpụkpọ ahụ. And flesh. Flesh bụ anụ ahụ. Brain. Brain bụ ụbụrụ. Esophagus. Trachea. A na-akpọ ha akpịrị. Rib cage. Ọgịrịga. Heart. Heart. Mkpụrụ obi. Lung. Ngụgụ. Liver. Liver. Imeju. Gallbladder. Akpa onu inu. Stomach. Afọ. Pancreas. Anyịnya. Intestine. Eriri afọ. Rectum. Akpansị. Anus. Ọhụnsị. Ikensị. Kidney. Akụrụ. Bladder. Akpa mamịrị. Afọ. Vein. Ma vein ma artery a na-akpọ ha akwara. Blood. Blood bụ ọbara. Bone. Bone bụ ọkpụkpụ. Penis. Penis bụ utu ma ọ bụkwa amụ. Scrotum. Scrotum bụ akpa amụ. Testicle. Bụ mkpụrụ amụ. So pubic hair in Igbo. For the males, abịa na ahụ nwoke a na-akpọ ya ajị utu ma ajị amụ. Vagina. Vagina bụ ikpu ma ọ bụkwa ọtụ. So pubic hair in Igbo. Na nke nwaanyị a na-akpọ ya ajị ikpu.
maọbụkwa ajị ọtụ. Womb. We'll come to the end of this video. We are sure that you learned something, so we'll see you in our next video. Daalụ na isonyere anyị. Keresịa.